na-ebugharị ụmụ nwa up and down. Bịa na Owerri ebe a na-ebugharị ụmụ nwa up and down. Ilekọta nne na nna gị anya abụrụ gịnị nsogbu. Ndị tara ahụhụ maka gị nwa ime ihe ọ bụ ibu nwa n'afọ 9 months iji akụkụ na-arahụ ụra 9 months maka na nwaanyị dị ime o nweghịzi ike iji azụ arahụ ụra o gaghịkwa na-eji ihu arahụ gịnị ụra eburu gị pịpịkata gị gị tiri ṅaa mamịrị nyụrụ ya anyụ nsị bara ya n'ahụ nne gị isi wara gị ebe a nwaanyị ebewe nna gị agbakeriwe ala chọba ka a ga-esi achọta ego a ga-eji azụtara gị ọgwụ ihe ibere mgbe ị dị na nwata tuwe anaghị eke ya olu gị dawa ebe ndị ya adagbafuo apịpịkatala gị lee gị pịpụta mmadụ gị ka nne na nna gị na village anaghị m ekusi gị eme na travel mana kedu ihe mere iji ị naghị ajụ ese nne na nna gị kemgbe esi gị neglect your parents ogodo na inwe efe gazie n'ozi ma ndị erere ala mepere ha business obiọma na-akpa gị na taa ị nọ na ya 6 good months ịnụbe for your own mother 6 good months ị maghị dị ma nna gị ọ nwụọna ma ọ ka dị ndụ gị nọrọ ebe a na-ebugharị ụmụ nwa na-ekwu gị na-eke anya gbaa na-agagharị up and down nne na nna gị nọ na village ilekọta ha anya bụ nsogbu nye gị ilekọta ha anya bụrụ gịnị nsogbu ziga akwaranụ ha ego no way mgbe iji siri ike gaa Krismas a gara ị gara ebe ahụ gaa kọọ story ka ihe na-esikwara gị ike kemgbe Jenụwarị ruo Krismas ihe sikatara gị ike ruo mgbe ahụ mere iji ọbụladị otu ogbe achịcha bred nkịtị iwelahụ village gị ji abalị lọta bịa chụọ afọ gbala ha mana nwa ahụ ọkpọ ọ zere ya ihe a ihe niile o ji ala ziri ya ntazi mozikwa nke ọ ga-enye nne ya neglect a ọtụtụ ndị mmadụ na-neglect nne na nna ha ọ karịala mere anyị ji wee sị ka anyị tinyeke n'okwu a gịnị ọnụ gịnị mere iji chefuo nne na nna gị ha ka dị ndụ gị chefuo ha gị forget ha ịkpọ ha n'ekwentị abụrụ wọ ịjụ ese ha abụrụ gịnị wọ ihe a na-eme ya 7 months ịnụbeghị olu ha obiọma na-akpa gị ikekwe nne gị ahụ enweghị ekwentị ya na-asụ kedụkwanụ ka a ga-esi akpọrọ Nchibuike nwa m kedụkwanụ ka a ga-esi akpọrọ m Uchenna nwa m kedu ka a ga-esi akpọrọ m ya onye ọbụla hụrụ ya sị iji nọmba ya ịmanụ ndị mmadụ asị mba ahụ ejighị m ya ịmaghị na nne gị nọ na-aṅa njụ kemgbe ka ọnụ ke n'olu gị mara ke na-eme dị ndụ gị chefuo nne gị onwe ka o si nwe ugbu a ga-egosiwa anya mmiri bewe my mother onwe ka esi postu ya na Facebook gesi my mother wo my word ọnụ gbawa ọ dị ebe ajụjụ anyị na-ajụ na mgbede a wee bụrụ ị na-elekọta nne na nna gị anya nke ọma ị na-elekọta your parents anya gịnị nke ọma isi kedu ka ị si elekọta ha anya nke ọma o ruo n'omume anyị agụchala ajụjụ anyị chọrọ ọsịsa ya na mgbede a tupu anyị aga n'ihu mee ka ị mara ọtụtụ ọghọm dị na ileghara nne na nna gị anya ị na-elekọta your parents anya nke ọma ị na-arụ ọrụ ị kwesịrị ịrụ n'ebe ha dị nwaanyị nne na nna gị arụọla nke ha mgbe iji obere nsụga gị pepụta gị mmadụ o wuzi oke n'ọrụ dịla gị nwa irite ọnụzi da favor ha nyere gị anụmị na aghọta asị aka nri kwa aka ịkpa kwa aka nri mana ọ ga-eru na tọnụ ka gị edela ha azụ no way it's not done anywhere enwe ebe a na-eme ya eme isi na ị na-elekọta nne na nna gị anya nke ọma kedu ka ị si elekọta ha anya nke ọma buru ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20,022
0911 20022 maọbụkwa 07074541014 07074541014. ịkpọbata gị gbalịa gbuo okwe gị nkenke ma asị mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya aratụ. ọkpụkpọ oke ise naanị ka anyị ga-ewere je nnọọ je ṅụrụ mmiri kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị abịa lite ọrọ gị ọghọm dị na nke a gee ntị anwakwala anwa kpọbata na mgbede abịa ya asị o nwere ike nne gị na-ege ntị nebo gị na-ege ntị ndị ma gị na-ege ntị gị bịa yewe asị I love my mom maka na ama na onwe onye ga-akpọbata na mgbede a ga-asị na ọhụhụ nne ya n'anya gị bịa yewe asị ka ị hụkwara nne gị n'anya ka ị mekwara nke a ndị makwa gị na-ege ntị ha makwa olu gị kpachapụkwa anya ị marakwa na ị ga-eyi asị na mgbede akpọbatakwala kpọbata tinye ọnụ n'okwu mgbede ọma mgbede ọma mgbede ọma mgbede ọma abụ m onye isi awọ ezigbo isi awọ etoziri m oke itinye ọnụ na ihe anyị na-ekwu oke uche achọrọ m ịgwa gị uru bara n'ilekọta nne na nna anya isi awọ afọ 10 ma afọ 10 chere kene ị ka nọ ebe ahụ nwoke ọma anọ m ya nye anyị ọsịsa na ajụjụ anyị jụrụ gị iji elekọta nne na nna gị anya nyaa ntị onye nna akọrọ gị uche elekọtara nne na nna anya ugbu a ndị nke mbụ a na-elezi m ezigbo anya nye m chọrọ ịgwa ndị na-ege ntị ilezi nne na anya anya nke ọma ndị mụtara ga-elezi gị anya uche ya dịrị gị mma mbụ ndị isi awọ ndewo ya gazie ọ n'ebe ahụ na mgbede a dịkwara gị na mma uche dịkwara gị na mma ịnụ ya first time m na-enweta n'osisi nji akpọ ya gazie eziokwu ana m eleta nne m nke ọma oke nke kacha nke kebe my mother jiri mee operation anya ma akwụsị acha ọ gaghị na-arụzi ọrụ every week na-enye 30,000 o ji eri nri I believe ana m agbalịghị ike m and ụmụnne m ndị ọzọ taa ga ha chikwara nye aka nga ọrụ so ọdụ m na-enye n'ụbọchị taa maka mme dị mkpa nnukwu hụ part 2 nne 1 ọpụchana kedụkwanụ maka nna gị ị naghị asọpọtụ nna gị mgbe my father dị ndụ anyị gbalịrị bọtụtụ nne m dị ụdụ mgbe nne m wụ nne m ugbu ya bụ nna m ya ihe niile so ndụmọdụ na-enye m ndị nne ha dị ugbu a ha jishi ike mmemme ọkọtụ nne adịghị ọkpa ndị enwe ọkpa 2 ndewo ya gaziere gị nọ ọ n'ebe ahụ na mgbede a Uchenna Clever ọnọ ya gaziere gị nwaanyị ọma Clara na Anita na nọ na Happy New Year o. Same to you. Mmadu gị Chineke dakpọ. oke gaa n'ihu nwaanyị ọma A na-elekọta nne m anya. oke Na ketule esi m Christmas lọta Sunday ebe mma m nọ ka m ga. A na-eme akpọrọ m ya last year mụ na ya nọrọ January to December. Nke tọkwara m aja kpọrọ ya na ọ ka nọkwa na nke na March na ya abịakwa na nke m. Anyị na-elekọta ya because o lekọtara anya ya mgbe anyị dị ntakịrị. Ọ na-ekwe agụrụ hụ anyị. So otu anyị si elekọta gị anya otu ụmụ anyị sikwa na-elekọtakwa anyị ugbu a. ndewo ya gaziere gị nọ nwaanyị ọma ewo nke a kụchapụla biko ị ga-agbalị kpọghachie ka ị wee nwee ike soro ke n'ibe gị tinye ọnụ na ya bụ okwu anyị ji n'aka na mgbede a ọ n'ebe ahụ ndewo ndewo eo ịgbalịala nweta anyị na mgbede a ngwa na ọgbapụ ya ọsọ nọ kedụkwanụ ka isi ọ kụchapụla ọ n'ebe ahụ na mgbede a mgbede ọma uche na Clara ya gaziere gị nọ gachiekwala ndewonu ndewo okwu wefara na mgbede ọ dị mma ọ Peter Nwafọ umepune nke ọkpala meti n'otu n'okwu ya wefara okwu ya bara uru ana m ele nne m na nna m anya ọha m si mepuo ya gachiela nọ ndewonu ndewo ya gaziere gị o wee bụrụ ya ọ dị igba mọrọ nze ma m ọzọ nọrọ ebe ahụ agagharịkwala agagharị ka anyị je nnọọ je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị ga-abịa nnọọ jiri nwayọọ mee ka ị mara ọghọm dị n'ileghara nne na nna gị gịnị anya o nwere ọtụtụ ọghọm dị na ya o nwere ọtụtụ ọghọm ya na nke a na-eso eme gịnị aga mana asị mgbugbu ọbụla a ga-atọ atọ na ịtụ ya mbọ ọwa ụsa ka ọwụ n'ihi ya nọrọ ebe ahụ ya bụrụ ma anyị lọghachie ị hụrụ ụdara anyị bịara bịa tanye eze anyị ga-arazi ya ka ọ dị dadarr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 r
biko lezie ya anya onye nwere mama biko lezie ya anya maka nne amaka nne dị ụtọ nne bụ ihe nne amaka nne bara uru onye ga-emere m nne amaka nne dị ụtọ onye nwere ihe ka nne nnaba gị enyela m gịnị bụ ihe ka nne nnaba gị enyela m mama amaka nne dị ụtọ ya mma nne dị ụtọ nne amaka ezi nne nne dị mma nne bara ure n'ụna n'olu nne dị mma ya mma mama ezi mama ya mma mama ezi mama ya mma nne mama ezi nne mụrụ m n'ọma oyoyo m ya mma nne dị ụtọ nne dị mma ya mma ọ bụrụ na m nwere ego aga m enye nne m ya mma mbụrụ ụzọ mara mma mbụrụ ụzọ rụọla mama m nzụba moto mara mama zụọla mama m na m na-aga n'iru ọ bụ ekpere nne na-ekpere m na m na-enwe ihe ọma ọ bụ ekpere mama nne bụ nne mama oyoyo nne m ya mma onye nwere ihe ka nne riwe nye na m mgbe anyị dị na nwata eji agwa anyị ya na nne na nna zụcha anyị ọ bụ ọrụ anyị zụarị ha mana rivers abụrụla dị kesi yo n'ọtụtụ ebe amịna nwata o nwere ọtụtụ ndị na-ege anyị ntị na mgbede a ịnụbeghị olu nne na nna gị ịdị comfortable mana ị hụrụ ya babe ị na-ahụghị miss call ya naanị 2 days amakwa ma Obinna ọ dị ya ịnụtụla maka Obinna ịnụtụla maka bebi m fon ya dị switched off akpọọla m ya chat ya mee niile ama m ebe ọ gara agala m n'ụlọ ya ahụhụ m ya kedu unu m ebe bebi m gara gị bewe gosiwa anya mmiri maka na ịhụghị bebi gị mana ị nọ na 8 months ịnụbeghị olu nne na nna gị ịdịkwa gị na comfortable ọ dị ego onye nwere ihe ka nne riwe nye na m otu ihe ị ga-aghọta wee bụrụ ịbụrụgodi onye ohi ị hụrụ nne gị ọ ga-ara ahụ ịjụ gị ndị niile jụchaa gị n'ụwa elu ji gị ala jụ gị ịhụrụ ya ọmụda ọ ga-ara ahụ ime gị na-ejụ gị ahụchakwala m nna na ghọta nne gị dịkwa ndụ lezie ya anya nna gị dịkwa ndụ lezie ya anya ị nweghị ike inweta ndị dị ka ha n'ụwa na ghọta ọ dị na mgbede a ka anyị leba ya anya bụ ọghọm dị n'ileghara nne na nna gị anya nke mbụ wee bụrụ ọ na-ewetara onye dị otu a mgbachi hindrance agwara m gị eziokwu this one awụghị meme nke abụghị akụkọ ka agbakwara nnụnụ nne ya efe nwaanyị ọma gaa n'ihu ọtụtụ mgbe ị na-ahụ ọtụtụ ndị mmadụ ndụ ha na-aga somehow n'ihi ihe na nne ha na nna ha adịghị na mma ha echi ofu ụzọ aga ha echefukwanụ na ị na-eme onwe gị ọkpọrọsị a na-eme m na-eme onwe mana nwaanyị ọma ka njuke na-ege m kedu ka onye nwere agụgụ isi ga-esi pụtasị na mụ na my mother adịghị na mma isiokwu chima ahụ na-enwere ọtụtụ ndị ha na mụ na my father adịghị na mma gị nwa bụ onye na-ekwu ihe dị otu ahụ onwe ka o si ada gị n'ọnụ ị pụtara akpa gị aka n'ọnụ gị sị mụ na my mother adịghị na mma are you okay ijikwa ahụ ka anyị nyenụ gị aplọs ka anyị kụwaranụ gị aka gị na nne na nna gị adịghị na mma ọ dị egwu ka ichefuo na ọwụ ọkpọrọchi a na-eme m na-eme onwe ya mana na enwere otu ị ga-esi na-elekọta nne gị na nna gị anya ha na-arụruru gị ọnụ na-agọzi gị na-ekpere gị ekpere uche nwekwara ndị nne ibu na ha zụgidere gị zụlite gị nga ha
ha ka na-ekpekwere ekpere ha ka na-arịọkwa Chineke amara n'elu isi gị ha ekpeghị gị ekpere n'ide hapụ iti gị nwa bụ nwa ha n'aka Chineke hapụ ịkpọkwu Chineke n'elu isi gị ekpere ndị a ndị nne na nna na-ekpe na-enyecha aka ụzọ na-emepere gị ihe na-agara gị siriri were enwere ihe ị ga-agacha nye ndị ọzọ ya ọwụwa ha ahịa mana gị nwa aga gị lọ gị dị successful gị chefuo na ihe ndị ahụ oche ekpere nne gị na nna gị nọ behind the scene na-ekpere gị kemgbe ị bịara taa irewala ahịa ọ naghị aga ebe ọbụla i tinyere aka ihe akpọchie ime elu ala ketekete kpọkpọ eji ole nne gị kọkọrọrọ nwanne zụrụ achịcha wegara nne na nna gị sekpuru ala sị ha bikwasa gị aka n'isi kpere gị ekpere amami na wọta ịnwa anwa wegara nne gị ihe ga-akpa ya obi ọma ya sị nwa m ọ ga-adịara gị mma o nweghị ọnụ ọzọ ga-ekwu okwu ọjọọ n'isi gị ga-abịa ire amami na wọta ya bụ ihe chọọ ihe ị ga-azụ wegara nne na nna gị sị ha kwuo okwu ọma n'isi gị ọ bụghị gị ma ga-agba ha kwuo okwu ọma ịzụtara ha ihe dị mma ha ma ọrụ ha obiọma dị ha ha ma ọrụ ha uche enwedị ndị ọwụdị ihe isi na-asịtara ha ihe dị ha mkpa ọ ka ha hụgodunu gị anya agụrụ gị agụọla ha ka ha hụgodunu gị anya ime ihe ọ bụ nne na nna gị agba ime ihe ọ bụ nne na nna gị bikwasa gị aka n'isi si nwa m ọ ga-adịrị gị mma ị ga-adị na-eje eje na-eme gịnị na-abata ụkwụ ọjọọ agaghị ahụ gị anya ọjọọ agaghị eme gịnị agaghị ahụ gị ime ihe ọ bụ ọ na-ewetara mmadụ ọganihu mana ịjụ na ị gaghị eleta nne na nna gị ọ na-eweta mgbachi ọ na-eweta hindrance itinye aka ebe ọ ga-aga itinye aka ebe ibu na ọ na-agagodo aga gị nwa abịa ya agba ọnyụpa ya na-agbagharị gbalịa jee eleta nne gị ọ dị oke mkpa nne gị nọ na vileji na-eche gị nna gị nọ na vileji na-eche gị jee leta nne na nna gị ọsọ ọsọ gbara gaa bulie ekwentị ahụ kpọkene ha jụọ ha sị mọmị ọ dịkwa ya dadị ọ dịkwa ya gị na mọmị gị kpuke na ọ bụrụ gị na 20 minutes gị na ya ekwuo ọ dị oke mkpa ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute mama m ebe ngala ngala kwesịrị gị oyoyo mo ayama gaa n'ihu nye aka nwaanyị ọma uche ọzọ dị ka ibe ya ị hụrụ onye ọbụla na-elekọta nne na nna ya anya ọ na-anata ngọzi n'aka ha maka na akpọ gị elu kpọọ gị ala ị na-epe ikike ọnụ ha egwu elu m ala ka ahụ gị anya nsogbu mana ị dị available for that your friend mana nne gị na nna gị mụrụ gị taa ahụhụ niile mụọ anya abalị pịpịa gị zụọ ntazi imo zụga gị zụpụta gị mmadụ iji anya ahụ enwe otu gị chọdị ma ọ gbasadị gị erechi gị na-asị this and that mana mee ihe ị kwesịrị ime ka ihe kwesịrị iru gị aka mba gị na-eshishigharị ibe gị agbalaghachaala gị mana ị ka nọkwa nga ahụ onye ọbụla na-elekọta nne na nna ya anya ọ naghị anata ngọzi n'aka ha ọ naghị anata ngọzi n'aka ha ọ dị n'akwụkwọ nsọ ọkwa Jekọb na-eso nwanne ya ọkwa Jekọb na-eso nwanne ya ya sị ha chọọ na ihe ga-wetara m nne ya agwa ya ngwa rọsh ya chọọ ihe wegara nna gị mgbe o wegara ole aha ya ihe ebikwasa ya aka n'isi mee gịnị gọzie ya ọkwa mmanya gwara ya gaa weta ihe dị otu a ma m ịghọtara n'ihi gị na ọ na-abịaru nne ya nso ọ na-abịaru nne ya nso ndị ya sị mba na otu ị ga-eche eme ya ifeanyị na-eme ya nata ngọzi ebu nkwute ukwu ngọzi ha ka gị n'aka nna ya amami na-aghọta gbawa nne na nna gị fa a na-ekwula gbawa ha fa ịdọjiga bil ịdọjiga ka ma nne gị na-ebili hụ gị onye ga-ebilu gị ma nna gị na-ebili hụ gị onye ga-ebi a ga-eride ego gị ahụ mgbe ha mụrụ imere ihe ugbu a ha dị ndụ kedu mgbe ị ga-eme ya ọ bụ n'ọnwụ ga-ebịa gụsụwa anya mmiri ọ dị ego jee leta nne na nna gị gaa n'ihu nyekwe aka netachidere eze ọzọ dị ka ibe ya ọ na-ewetara onye dị otu a nkọcha ọ na-ewetara onye dị otu a ezigbo nkọcha nke wụ ị na-agazazi ọnka mmanya na-arịọ nri ọnka mmanya na mpa ya na-arị ego enwe ebe ọbụla ha pụtara ha bugharịwa efere arịarị nri anarị mmadụ ego ya wụrụ
otu isi leghara nne na nna gị ha anya ya wuru otu isi gba ha nkịtị chọọ dị mma otu ọbụla ha dị ndị ahụ ndị rere ala akwado gị na biznes anyị ị na-eme ugbu a ga-elezie babe dosa na biznes dosazie were na-enyeziri onye nke ahụ aka na nne ya ma nne na nna gị agbara ọnụ na-ebe eri ebe o nwere ndị bụ aka ji akụ n'Owere a anyị nọ na ya gaa lee nne na nna ha na vileji akụ eru ụlọ o nwere ndị bụ aka ji akụ n'Owere a mụ na gị nọ na ya mana gaa na vileji gaa lee nne na nna ha ị ga-ebere ụwa akwa ụlọ ha bikwa na akịrịka atachala ya nne na nna ha ka na-azọkwa igwe na-adọghị mana ndị a bi na efọ ya ndị ha nakwa esi everywhere ụlọ inweta ụlọ ha bi na town mana nne na nna ha ahụ nne na nna gị ya dị nnọọ ka ọwụ ejiri ha chụọ afọ eziokwu ya dịka hụrụ nkekara mmadụ ha dị nkekara n'anya mana ịbụ aka ji akụ ịkpatala ego ihe nne na nna gị ga na-anụ na ntị wụ nwa gị na-eme ọfụma a ga-adị na-anụzi ya na rumo nwa gị ji ego nwa gị ji ego iweta ụlọ nwa gị na ya si gịnị ma ha gara ịnọ na ube ya ịhụ ha gbara gbabie nwụọ dịta obi ọjọọ imega ha ọ dị ego ọ na-ewetara onye dị otu a gịnị nkọcha leenụ ya onye nne ya dị nkekara onye nna ya dị nkekara ọkpa akụ eri ngwere ma ka esi atụ ala mana nne na nna ya na-eme gịnị na-ebi n'ezi ịma ka esi atụ ala o mepụrụ ndị ọ na-ara eze nkọtọnko nyere mkpuchi mkpọmkpọ na-azụ ọrụ ọkụkọ ụmụ amaghị ama na ebe dịgasị iche iche ịbata klọb ụzụ ebe ya dawadoro ime aka awụwa maka na odogwu abatala mana gaa na vileji lee nne gị lee nna gị mba na-eme ka ahụ ịchọ anwakwala nwakpọta ihe gbasara nne na nna ya ahụ ịnwe anwa even o nwere ụfọdụ ndị ịnwa nwakwute ihe gbasara nne na nna ha obi agba ha njọ ha adụghị ọbụ iwe ewewe ha akpọtara nne na nna gị aha iwe ewewe gị akpa gị aka n'ọnụ my mother kpapụrụ m iwe my father kpapụrụ m iwe ijikwa ahụ ihere ọ na-atụkwa gị ịmakwa ihe ị na-eme ịkpakwa anya gị eme ihe ị na-eme o nwecha onye gị na ya ga-adị n'iro n'ụwa a ya bụrụ nne na nna gị ime ihe nne pụtara ime ihe nna pụtara ime ihe ọ bụ ibu mmadụ n'afọ na igodumonsu zụkata ya zụpụta ya mmadụ Augustine isikwa ị na-eme itopụtaziela ịhụnazi obi ịghọọla mmadụ inwe na-akpụ aka Ebuka akpazie gị aka n'ọnụ gị sị gị mụ na my mother adịghị na mma mụ na my mother adịghị na mma ọ bụ amụsụ your own mother ka gị sị gị na ya adịghị na mma ihe ọbụla ọ sọkwara nwaanyị a mee gị a na-aghọrọ gị ekpe forgive your mother forgive your mother n'ihi ya gị bụrụ aka ji akụ lee nne na nna gị gbaa ha reject lee nne na nna gị gbaa ha gị na reject bịa n'Owere ebe a na-eme ego vam parakwa ma tụlee o echi etekakwa egbe felu fe ala ọ ga-azọkwasịrịla okwu n'elu gị na osisi ka uche o ka uwe eze ama na a ga-echi echi ọwa ọsọ agbana ha akpị mba patoriwe menwe parịwa ụmụ nwaanyị aka abụọ ụwa rawa gị ahụ ụwa nwaanyị atụgharịarawa gị ahụ ndị a niile ga-agbafuo mana nne na nna gị agaghị ahakwa gị thank you ihe a niile ị na-ezuzu n'elu ihe ị na-ezuzu ọ rawakwa gị ahụ your mother will still come ọ ga-abịakwa gaa lee nne gị ya na-ara ahụ zigara ha ego ya na-ara ahụ kpọọkwanụ ha n'ekwentị jụọ ese ya na-ara gị ahụ gị kpochi obi onye ha ka nne gị kpọọ gị n'ekwentị gị rush wakọl adịm busy I will call you back so quick mana mgbe ị nọ na mahadum ịkpọ ha mgbe ahụ kọwara ha ka textbook si kpakọọ gị ọ na-ete ekecha 3 hours ọ na-ete gị bụ ụzọ kpọsio nne gị si ya biko bee gị ara m daa dị please gị wetucha olu ala ka ezigbo mmadụ ugbu ịkpatala ego ọkwa ya na-ere akwa ịkpatala n'ego gị chefuo nne na nna gị
kparakpa tule ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute. Ọghọm ọzọ dị n'ileghara nne na nna gị anya wee bụrụ adịghị elekọta nne na nna gị anya nke ọma nwere ike ịbụ ihe ga-eme ha ga-eji anwụ mgbe oge ha na-erubeghị. Maka ihe niile na-eme ha obi na-ahịhịa nwaanyị na ọzọ ya na-ebe nwaanyị ndị ọzọ ebe ụmụ nke ha na-eto ha na ha ụmụ ha si eme ya na-ebe ya na ya si chai tio nwa m ogodu na ọ ga-anụgodu na-anụ olu ya ogodu na ọ ga-enyekwara ụfọdụ ndị nne na nna ha arịaga ọ wee ga-eji akpọga ha ụlọ ọgwụ ma ọ beelụ ha n'ụlọ ọgwụ ihe problem. Eziokwu. Ọkwa na oji ego ahụ your mother gaa ụlọ ụka ebe ndị ọzọ nọ ndị ọzọ na-ekpe ekpere ihe ọzọ ihe ọ ga-adị na-ekpe Chineke tọnụọra m obi nwa m tọnụọra m obi ya ka o cheta m. nwaanyị na-ebe mgbe ụlọ nọ na mwute touch ara my children ụlọ nọ n'isi touch ya na-arịọ Chineke ya metụ gị aka n'obi n'ihi gị. kedu ihe mere gị n'obi ahụ? Obi kpọrọ ya nkụ. Kedu ihe mere obi ya ji kechie? Obi ya nne gị na-ebe akwa mgbe ọbụla Chineke tọchara m nwa nke ọ gbanwee Chineke tọchara m nwa nke o cheta m o kwesịrị ịghọrọ gị ekpe si gị cheta ya ọmụda. Amami na nghọta lekwa ka nne gị na-anwụ lekwa ka nna gị na-anwụ lekwa ka nleghara anya gị na-egbu ha. Oge eji aka ugbe apụwala ị ga-elegharakwa ha anya ọbụla dị ego jọbụ ị gaghị eziga nwaanyị ga-ekụga ihe kọga mgbe ọ na-ahụ niile akwụdisia ya. Ego jọbụ nkịtị enwe ike iziga village you can never do it. ị nwee ike ime ya gị ha nne gị ha nna gị nna gị lee n'afọ ọ dị ọ ka na-ebukwa mma aga ugbo mana iji tụọ ego ị ga-eji support with job you will not do it. You will not. Ị gaa na bịa palọ ebe a na-aṅụ mmanya naanị gị 12 bottles gị ilu okpororo m naanị 12 ya ziga ndị ọzọ ya odikile ya na-eme ego ahụ vam na-eme ya vam ya ga klọb ya were mmanya akwa aka nne na nna gị nọ n'ụlọ na-ata ahụhụ na-echi eze n'ala kparakpa ma egene tule agwa ị na-akpa nwere ike ime nne na nna gị nwụọ n'ebe oge ha na-eme egene erube. Yes. Ị nwere ike zuzukata ihe a gbuzie nne gị gbuzie nna gị ha nwụọra gị jezu ike ifi n'ala mmụọ ebe ahụ obi ọ ga-ezukwa n'ihe obi ga na-agba ha njọ a nwere ike kpaa gị aka n'ọnụ ha na-aṅụ nanụ ha ṅụọ nwere ihe ha na-eme ha ara m nwere ihe nji ha eme oge ga-erukwa mgbe gị nwa ga-awụ nne wụkwa nna Obodo ga-eru nwaanyị ebe o ruru ibe. Mgbe nna gị nwụrụ ka ị ga-ama na ndị nna dị ike. Yes, ị nụrụ ya nke ọma. Mgbe nne gị nwụrụ ka ị ga-ama na ndị nna dị mere gịnị dị ike. Attack ga-adị na-abịazi direct. Ọma na-enweghị nne na nna na-anọchiri. Mgbe ahụ ọ ga-adịzi ka ebe allocation federal gọọmenti na-aga na local gọọmenti direct. Ọwụzi steeti ịbịala ejide ya. Ị hụrụ ọrụ steeti ahụ nna gị na-arụ ụra gị nna gị nwa anwa ṅụọ ị ga-ekweta na 20 bụ gịnị ọgọ zuzugharịwa bịarịwa echetakwala ha eletekwala ha a na-akọghị o nwere ndị ga-abịa na-ebunye gị uche forget that woman onye ka ị na-akpọ that woman nne mụrụ gị n'afọ o mejogodo gị jee rịọ ya nne gị mejogodo gị jee mee gịnị rịọ ya sịkwa ya nne aka hụkwara gị n'anya edunyere ya azụ ọ gwụchala ndị lụrụ nwaanyị ma ihe nwaanyị na-ahụ mgbe o bụ nwaanyị ya dị ime mụọ nwa ịhụ ihe izuzuru mgbe ị dị na nwatakịrị onye gwara gị sị gị yawa ihe ị na-ayị ya ugbu a ị gaghị anwa ya anwa ị gaghị anwa ya anwa ọ dị egwu ezi mama m ayama nne m ọma ya ezi nne mụrụ m ọma oyoyo m ayama nne dị ụtọ nne dị mma ọ bụrụ na m nwere ego aga m enye nne m mbụrụ ụzọ mara mma mbụrụ ụzọ rọla mama m nzụba moto mara mama zụọla mama m na m na-aga n'iru ọ bụ ekpere nne na-ekpere m na m na-enwe ihe ọma ọ bụ ekpere
a ka nne gị na-akọmplen mgbe ọbụla ka ọ na-ebe ikpere na-atawari m ya na-enye kọmplen ya ọtụtụ ugboro kpọrọkwana ya gaa ụlọ ọgwụ dị mma n'owe kpọrọ ya gaa ụlọ ọgwụ dị mma mba enweghị ofe ọtọ ụlọ ọ na-eti ga ọnwụ na gị nwa ka ọ taga nna ya na-ebe anya ya ọ wụziela ihe mgbawa obi nye gị nne gị kpọọ gị nyewa kọmplen biko nwa m ụkwụ na-atawari m ukwu a na-enye m nsogbu ịnụrụ ala ụdịrị akụkọ ahụ obi agba gị njọ amaghị m ma ị chere na nne gị ma ụma ekwe ihe ahụ amaghị m ma ị chere na nne gị kpacha anya asị gị na ukwu na-egbu ya mgbu ukwu o ji buo gị ọ sị gị na ikpere na-atawari m isi na-awa m ejighị m ahụ mee ka wee kpọrọ nne gị gaa ụlọ ọgwụ kịtịkịtị kpọọ gị kpọchie ntị makwa zigakwa n'ego ka eji kpọrọ ya gaa mgbe ọ nwụrụ gị bewe mgbe ọ nwụrụ gị zụwa nama kpọwa committee of friends ọkwa mgbe ọ nwụrụ gị bịa mewa berialụ ọnụ ego ya ha ka gịnị mewa vidio post uwe ka a kụwara gị aka na berialụ nne gị ọ tọrọ ụtọ gbara mmanụ tụfịa akwa azịgbakwa ihe ọjọọ ụfọdụ ebe nne ha na nna ha bi n'ehi mmiri azịgbakwa gịnị ihe ọjọọ anyị tati ka isi wee kwuo o nwere ọtụtụ ndị ebe nne na nna ha bi na-eme gịnị na-ehikwa mmiri ha chọọ dị mma ị chọghị ịma maka ha arụpụla ụlọ nke ha ebe dị iche ha bataghala ekeresimesi ha ga ebe ahụ gaa nọrọ nne na nna ha nọrọ ebe na-ehi mmiri akịka atachala ihe niile tacha ihe niile n'uche gị nne na nna gị nwe ihe ọbụla dị ochie ihe ọbụla mere ochie ha nwanwe ya ụlọ na-adịghị mma gị kpọrọ ha gaa ebe ahụ akwa ndina na-adịghị mma ha nwanwe nke dị mma ka ị na-anọ ọ dị ego gbarakpatule ọgọdọ ga-eru nwoke ebe o mere gịnị o ruru ibe ya otu ụbọchị ị ga-emecha bụrụ onye nne bụrụ onye nna ghọta n'ọdị gaa n'ihu nye aka Clara nwoke ọcha ọzọ dịka ibe ya wụ na ọghọm ọzọ dịka ibe ya nọ na onye na-elekọta nne na nna ya anya bụ na ihe i mere nne na nna gị ka ụmụ gị ga-eme gị ị ga-amụkwa ụmụ echi ị ga-amụkwa ụmụ echi otu isi mee nne na nna gị ka ụmụ gị ga-esi eme gị uche there is no two ways about it. Ọ ga-anata ụgwọ ọrụ ya a na-agbanarị ya agbanarị ị ga-echi nne na nna nke gị ọnụ n'ala gị mewe expect ka ụmụ gị bịa leta gị anya n'ụdị ole n'ụdị ole ọ naghị awa ọkụ like that lai ị ga-eme a na-eme majik ahụ eme mkpụrụ onye mkpụrụ ahụla ekụrụ ka ị ga-aghọrọ ọ naghị awa ọkọ ị gara aga lụọ Mekisedek lụọ ada ụwa niile amami na-aghọta gazie nne gị naanị ya ikekwe nna gị anọghịzi ọ naanị nne gị nọ ụmụnne gị ndị nke ọzọ alụchala nwaanyị ndị nke onye ọbụla ahazie nne gị disi woman na-ebe kpọrọkwanụ nne gị bịa n'ụlọ gị nwaanyị gị sị ga nwakwala anwa kpọta ya ebe a yọọ mmọda ka nwaanyị gị na-enye iwu si akpọtakwala gị dị comfortable chọwa excuse ị ga-eji abaki ya Clara iwe ewele m gị chọwa excuse ị ga-eji eme gịnị abaki ya up nne gị your own mother ọ dị ego igirigi achọghị m nwaanyị gị sị na achọghị m ọbịa ugbu a ya abịa mewa gbawa agba ndị please achọghị m ya please akpọtakwala ya ebe a naanị nne gị anọrọ nne gị karala nka onye ọma mere ya anyụọ ya n'ahụ ya onye nsị ya anyụọ ya na gịnị n'ahụ ya ọkwanụ nne gị n'ụlọ ọ gaghị abacha ịghọtala enwe ndị nọ nga ha nọ gị make ya provision chọta onye yi na ya ga-anọ a na-akwụ ya ụgwọ ya na-elekọta ya anya ị ma na o nwere oge ị ga-eru n'ụwa ikpesi ịbịa na-enye excuse na-ejighị m ego ihe mere nji na-eleka what do you mean o nwere oge ị ga-eru na ya excuse ahụ ekpesighị ịpụ gị n'ọnụ ị na-atagodi akị nye nne gị akị ahụ ka o mee gịnị ka ọ tawa
kedu excuse ị ga-enye na ijighị ego ọhịa mere iji hapụ nne gị kpọrọ ya bịa ịta otu aka inye ya ka ọ taa ọ dị ego ị na-elekọta nne gị anya nke ọma isi ee kedu ka isi elekọta nne gị anya kedu ka isi elekọta nna gị anya ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 ma bụkwanụ 0707 4541014 0707 4541014 ma ọ bụ gị gaa na Facebook anyị ga ebe ahụ gakiriwe anyị live zibatakwara anyị ozi na ya bụ isiokwu anyị ji n'aka na mgbede a ọ n'ebe ahụ. Good evening. Oh my God. Princess. Good evening. Good evening, Uncle Uche, Auntie Clara, and Auntie Anita. Good evening. Good evening. How are you guys doing this evening? Fine, isn't it? There. Okay, first and foremost, I would have to say this word. I can never treat my mom with someone else. Thank you so much. She's my gold. She's everything to me. Who I am today, my parents made me who I am as a medical student. So the only thing I could say is that woman has been everything to me. So I would do everything with my power. I wouldn't say because I'm not the only child. I don't do things like that. Whatever that comes to her, I will come first for her. There was a time she was sick last week. I wouldn't say because my siblings were not here in Nigeria. They were all outside because I'm the only one in Nigeria with my elder brother, the soldier one. So I didn't want to call my elder brother. What I did was like, Mommy, dress up, let's go to the hospital. Okay, to shock you most, the first phone my parents used came for me. They said I was not the first child and I'm not the last child. So that's all I could say. So people out there who don't know the value of their parents, I'm advising them this evening. It will come to their turn. Whatever you pay, bounce back to you. If you pay with evil to your parents, it revives back with evil to you. So my advice to them out there today, value your parents, especially the mothers. They are very, very important. Take care. Have a nice day. Bye. Yakasiri gị no princess ya bụ chọrọ obi ga-adala ụda na mgbede a ọ n'ebe ahụ. Uchenna nwa ọnụ ọha. Love nwa ka eze ya gasịrị gị no. Ebe a nwoke ọcha narị igbo olekwanụ. Anyị dị mma o. Anyị tosiri ya eze. Ọ nọ Iri ya. igbo ole. Adị m mma mgbede ọma love. Mgbede ọma. Ọ nọmba 1 celebrity record for the whole Imo State. Ọ mụrụ nwoke. Uchele I got one but not English or not Igbo. Not Igbo. Gaa n'ihu gbapụ ya ọsọ ya n'oge adị. Mara ụgwọ eme ụwa But the entry band mmadụ nne megide nne na nna ha wụ ụgwọ ọrụ niile ị ga-akelele ụwa ifo gị nwụọ. Ihe ọbụla ime mmadụ ị ga-ata ahụ ya n'ụwa ifo gị nwụọ. Ọkwa nke ọhịa nwụọ ga-ata ahụ ya mba. Ihe ọbụla ime mmadụ n'ụwa ị ga-ata ahụ ya n'ụwa ifo gị nwụọ. Ọ ga-esi ka nwa ha wụ. Ndewo ya gaziere gị love nwa ka eze ọ n'ebe ahụ na mgbede a. Hello, good evening. Good evening. No, Dr. Sisma Park Manabo. Okay. This is the first time we were on a phone. All this program on Mega Nakancha Bono. All the knock on Makuno to make a program. Okay. You know, make a program, I will immigrate to my family. One can let them, mom, but the more Hannah take care of her. Ew. I'm going to have a nowhere. We did have the last month, got the 3 December. You will turn a judge, like him. I'm going to let the other to you, log. When you're nearby, maybe. Only me have come on your body, I need back. I am again, the other no one of my program. Chai. So, no one take care of my mom. Despite that, on now. Him now, open his book. Glad I'm not open his book. The community now, but it's him. It's now for your young. When I come up, only when opera. That is it, on animal. So, just can't stop weather. Because so, only can do up. For the common, I couldn't get program. Ebela akwa mesi obi ike ngozi dị na ya no. Ngozi dị na ya. Ngozi dị na ya. Ụmụ gị ga-emekwa gị ụta. Ngozi dị na ya abịala bịa gosiwa anya mmiri. Ọkwa ndị ọzọ agbafuole. Ọwụọla naanị gị. Ụmụnne gị emiela ha ala. Ha nne na nna ha mie ala. Ọ ha maka anyị na-ekwu this evening. Gị ile nne na nna gị ha ya. Happy ya.
mgbede ọma. Uche, my grandma, Nleghara. Ndewo, brother yo. Yes, Uche, brother, you want Obodo. I'm calling from Mechanic Village, Georgie. Okay. Uche, I don't cry tired, you. I think we're in now, almost be Uche. I got my actually papa na mama mo. Because come just cut to 1 year short. Okay, my father, I be 10. My father room 1 year abo. The number I be 10. More at is 50. Do you know that we are only 4 boys? Do you know that I am the 4th for the boys? But I worry that now I'm getting my father. Upon the first, upon the second, or this, upon the third, but more at the last, all I'm getting my father. Because my father prayed for me. And he knows what I did. Then my mother, something. My mother, my mother, okay, Habiara. Yelechala, I ihe ha gwara m ogene ka ekwenye ihe ha na-aga nna m because a hapụrụ ihe niile na nwanne ha nwaanyị dị ndụ bie ihe niile na enwe anything ha la nna m. And before that, enwere one woman ladata mma m so due to na anya agba nye mma m menyerukwe ya. Aketi woman mechara nwụọ na ewerekwa ịhụnanya ha so ụmụ ya si ha ọ dị ka m ga-emere ha. At the end of the day, almost the casket, high up ambulance, ejiri, and almost ambulance from mortuary to the that woman. There were. We have all the it takes care of parents because the parents when you keep and speak to your parents and believe that your children will take care of you, it's possible. There were. So your plan of one air. Onye plan na air. Plan we here this afternoon. Persuade them that how many take care of the parents so that they will receive the blessings, prayer from the parents. Because my father prayed for me, my mother prayed for me, and I must tell you today, in my family, my mouth, to the extent, you see, oh, when I want a lower, na I got low. There were. It's very, very. So, in that I believe that some people might have I think that got you one for poor. Ya gaziere gị brọda yo ya bụ chere obi gị adala ụda kayarịwa from one pastor to the other. Daddy pray for me. Daddy pray for me. Daddy bikwasa m aka n'isi. Daddy pray for me. Daddy pray for me. Ịzụta plantain daddy. Ịzụta ji daddy. Nke ọbụla i wetere daddy. Amakwala nọ ngozi nne gị na nna gị chega. Ihe ahụ ị na-achọ n'aka daddy, nne na nna gị ji ya. Amami na ghọta. Jiri nwayọọ jee eleta nne na nna gị. Gịnị mere iji kpọchie obi hapụ ịdị na-akpọ ha? Gịnị mere iji kpọchie obi jee kpọ nne na nna gị? Kedu ụdị ihe nne gị mere gị? Nne gị o medere gị gịnị ịhụ kọlụ ya obi agba gị njọ? Your mother. Kọlụ nne gị awụrụzie biilu nye gị. Nne gị kpọọ gị gị hụtazie ya dịka onye na-akpọ gị ka ọ rịọ gị ego. Ọwụ nne gị gazie zuo ohi. Ya gaa na vileji ka abụ nwa akpụ ndị mmadụ. Ma nne gị na-arịọ hụ gị onye ka ọ ga-arịọ. Ma nna gị na-arịọ hụ gị ọmụnwa ka ọ ga-arịọ. Zuzuwe. Ọ dị ego. Mgbede ọma. Madam Uche Clever. Ya gazie. And Clara Wokocha ekelekwa ndewo. Abụ Mommy Favor esi m Owala akpọ. Ụmụ osu agwụ ka m si akpọ na. Okay. Okwu na-ekwu na mgbede a bara uru nke ọma. Achọrọ m ime ka unu mara na mmadụ dị ndụ mara uru nne na nna bara ha ekwesịghị iji nne na nna egwu egwu. Bikọs ọ dị ọtụtụ uru, ọ dị ọtụtụ ngọzi na-esi n'aka nne na nna aba ebe ụmụ ha nọ. Eji m onwe m ama atụ. Ọ bụla dị mgbe my mother na my father dị ndụ,
elekọtara m ha nke ọma ọ bụla ana m ebe a na-agwa ụnụ na even my mother ekunye ya n'aka like this na-enye ya nri tutu ya ahapụ elele ma even mgbe ebubara my mother mọchụarị ọmụ eso mgbabubi ya na natali nọ n'ime even duto nleta m letere nne na nna m mere my father o nwere inheritance o nyere m even nke ụmụnne m na-ama ha today na the blessing ka dị na-aga ibi na ala ahụ o nyere m o kwuru si na onweghị onye ọbụla ga-emetụ ya aka na m like ka m ree ya na m like ihe ọbụla sọrọ m mee ya ala ahụ mụnwa gara n'ihu were ihe nye mmadụ si ya na ya ka ọ bụ ya ihe up to today mụ na unu na-ekwu so ihe unu na-ekwu na mgbede a ọ bara uru nke ọma eji m ohere a na-agwa onye ọbụla nwoke ọbụla nwaanyị ọbụla nọ n'ụwa kwesịrị ịma ahụhụ nne na nna tara ọ dịghị izi ibu nwa n'afọ good 9 months ụmụ nwaanyị na-ahụ hel na lebọrụ ụmụ nwaanyị na-ahụ hel ịnọrọ otu ahụ mgbe nwaanyị na-epusu nwa ị ga-ama na datisi ihe nwaanyị nọ n'etiti chance of 50-50 ọnwụ na ndụ emesi ihe a niile nwaanyị tacha ahụ niile a pasicha tru elot apụtazie nwa ya abịazie jiri ya na-egwu egwu nne gị mụọ gị kama ị ga-eleta ya gị gwa ihe kacha mkpa ibugharị ụmụ nwaanyị ọ dịghị mma eji m ohere a na-ekwu onye ọbụla biko leruo nne gị anya leruo nna gị anya nne na nna bara uru ka anyị nwekwa n'oke nata ngọzi si n'aka ha abịa ka Chineke gọzie anyị niile n'aha Jizọs amen ya gaziere gị from church to church. Daddy, pray for me. Daddy, pray for me. Daddy, oh, Daddy, because I'm aka. Daddy, touch me. Igirigi. Mama, maka. Go de na WhatsApp anya hụ n'ozi gị ya gazie. Ya gazie ji azụtara anyị akpa n'okpu. Oge na-adịghị anya anyị ga-eme ka ọha na eze mara akpa n'okpu ya gazie zụtara mụ na Clara. Ọ sị hụ na o ji ete care of nne ya. O ji enye ya ego, o ji azụtara ya akwa. Ụgwọ niile nne ya ji o ji akwụtọpụ ya. Na mgbe nne ya awara ya ahụ, nne ya echehụ na ọ ga-akpọ ụgwọ ahụ mana ọ kwụchara ya. Ọkụ ị na-aghọta na ekpere ya abịa kwanụ ege na-mepere ya ụzọ ịhụnanị ya. Ya gaziere gị nọ ya gazie ya bụ uchere obi gị adaala ụda na mgbede a anyị ahụ na nke gị anụ onye Ifeanyị Chukwu onye a na-etufike isi ma n'isi ụmụagọ Obosima bụ nke dị na kansụl ime obodo ha ji egbe ma nke steeti ime ọsị ndewenu ndị ọma na redio Oguche Clever na Madam Clara na Momi ya n'ịtọsị kedu ka anyị mere anyị dị mma ọ sị gbasara ya bụ ajụjụ anyị jụrụ na mgbede a na o ji elekọta nne na nna ya anya n'ụzọ pụrụ iche maka na onweghị onye ga-etiriti ya nwa dịka nne na nna ya ọkụ ị na-aghọta ọsị site na amara Chineke ị hụrụ nne na nna ya onwe ihe ga-akọ ha n'ụwa ya dịrị ala ndụ onwe ihe ga-akọ ha ọ sị ekele dịrị Chineke kachasị ihe niile ya gaziere gị ịnọ ezigbote ọyị m ana onye Ifeanyị Chukwu ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. o jirila otu nkeji gata elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamọrọ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịa gba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuesday abalị 13 nke ọnwa mbụ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ
gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụ nwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpu. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ n'ụlọ ikpe akachapụla ntuliaka elu praịmarị otu pati PDP mere maka ọkwa gọvanọ steeti Ekiti. Ị ga-anụrụkwa na ndị a na-enyo enyo ịbụ ndị na-achị na ma awakpola otu obodo na steeti Benue gbuo mmadụ 4 ozu ha dọrọ. Ị ga-enwekwa ohere nụrụ na Osimhen adịla njikere ịbụ onye ndu ndị Super Eagles dịka ha na mba Morocco gaje ịchụpụ ya na mama aka iko AFCON. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m. Na mgbede taa onye unu ga-anụ olu ya bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha. Ụlọ ikpe ukwu dị na Ada Ekiti Bisi steeti Ekiti akachapụla ntuliaka elu praịmarị otu pati PDP mere maka ntuliaka elu gọvanọ steeti Ekiti agaji ime n'afọ 2026 anyị nọ n'ime ya ma gwa ya bụ pati ka ha megharịa ya bụ ntuliaka elu. Ọkaikpe ziri ezi Baus Kuwemi dịka ọ na-achabi ya bụ ikpe kọwara n'otu onye na ndị so azọ ya bụ ntuliaka elu praịmarị otu pati PDP na steeti Ekiti bụ Prince Funso Ayeni boro ya bụ pati PDP ebubo ime ọtụtụ nrụrụ aka buru ibu na ya bụ ntuliaka elu bụkwanụ nke megidere ụkpụrụ ya bụ otu pati PDP ji eme ntuliaka elu. N'ihi nke a ya bụ ọkaikpe ziri ezi Baus Kuwemi kachapụrụ ya bụ ntuliaka elu praịmarị otu pati PDP na steeti Ekiti mere ma nye iwu ka ha si n'isi megharịa ya. Akụkọ a nụrụ ekwuola na ihe a na-enyo enyo ịbụ aṅụrụ si n'igwe na-enye ọkụ bụ jenaretọ egbuola mmadụ 6 n'otu ezinụlọ na steeti Rivers. Njinji a jiri nnọọ n'obodo Ọgale dị na kansụl ime obodo Eleme nke steeti Rivers. Ya bụ akụkọ a nụrụ kwuru na ezinụlọ mmadụ 6 a lakpuru ụra n'abalị bọrọ ụbọchị ụka gara aga mana ha etetaghị. Otu onye obodo ahụ ndị nta akụkọ gbara ajụjụ ọnụ kwuru na mmadụ 6 ndị a si n'otu ezinụlọ nwụrụ nnọọ pee bụ nke mere obi jikọrọ ndị obodo ahụ n'elu ka ọ dị ugbu a. Ka nke a na-ewu ndị uwe ojii steeti Rivers site n'ọnụ onye otimkpu ha bụ Grace Iringo Koko apụtala kwuo na ha amalitela ime nnyocha gbasara nke a ịmara kene ka mmiri siri baa n'opi ụgbọgịrị. Akachiburu steeti Ekiti bụ Ayodele Fayoshe apụtala kwuo na Tinubu agaghị ejinwu maka gọvanọ steeti Rivers bụ Similalayi Fubara tụfuo onye minista na-ahụ maka isi obodo anyị bụ Abuja bunye Sonwike. Ya bụ Fayoshe kwuru nke a dịka a na-agba ya ajụjụ ọnụ n'ụbọchị taa bụ Tuzdee gbasara mgbadamgba na-agba n'etiti Wike na Fubara bụ ebe ọ nọkwuo ya ha na Wike ka dị Tinubu oke mkpa karịa Fubara. Ya bụ Fayoshe gakwara n'ihu tinye ọnụ n'ihe na-ahịọtụ n'otu pati PDP ma kpuo ya ha na aka onye isi ala Tinubu adịghị na ya bụ mgbadamgba na-agba n'otu pati PDP. Ndị uwe ojii steeti Benue apụtala kwuo na ndị a na-enyo enyo ịbụ ndị na-achị na ma awakpola otu obodo ama dịka Otobi Akpa dị na kansụl ime obodo Otukpọ nke steeti Benue gbuo mmadụ 4 gbem ozu ha dọrọ. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Benue bụ DSP Udeme Edet bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị Tuzdee taa. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Benue gara n'ihu kọwaa na ndị uwe ojii steeti ahụ na ugbu a na-eme nnyocha gbasara ya bụ mwakpo ịmara kene ma ha ga-anwụchi ndị kpara arụ a ma kpaa ha eze. Ka ọ dị anya hụrụ ka ọ kọrọ ọha na eze na mwakpo a bụ nke tara isi mmadụ 4 nọzuchara ihe ruru ọtụtụ awa. Otu pati APC na steeti Lagos anọrọla n'ụbọchị taa bụ Tuzdee zaghachi Peter Obi n'okwu o kwuru ma gwa ya na Tinubu anaghị efu efu nke o ji agbahapụ ọrụ dịịrị ya dịka onye isi ala Naịjirịa. Ya bụ ọsịsa otu pati APC na steeti Lagos nyere Peter Obi na-abịa dịka ya bụ Peter Obi pụtachara ma na-ajụ ajụjụ gbasara ebe onye isi ala Tinubu gara. Mana ya bụ otu pati APC na steeti Lagos site n'akwụkwọ ozi ha wepụtara ọha na eze
bụ nke onye oti mkpu ha bụ Sheye Oladejo binyere aka na ya zaghachiri ya bụ Peter Obi ma gwa ya na Tinubu ka kpụchim n'ọchịchị ọ na-achị dịka onye isi ala Naịjirịa. Ha gbara Peter Obi ka o lekwasị anya n'ihe bara uru karịa ịdị na-akụkọgharị aka na-eti ihe ọ ga-ekwu megide onye isi ala Tinubu. Lucia Onabanjo bụ nwunye onye bụbu gọvanọ steeti Ogun bụ Victor Olabisi Onabanjo anwụọna. Ọ bụ nwa ha nwaanyị bụ nwaada Olubukunano Onabanjo bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị Tuzdee taa. Ya bụ nwaada Olubukunana kọwara ọha na eze na nne ya nwụrụ dịka ọ gbachara afọ 100 bụ 100 years. O kelere Chineke maka ogologo ndụ nne ya biri ya na ohere o nyere nne ya imezucha ihe niile o bu n'obi pụta ụwa. Victor Osimhen ga-abụ onye ndu kaptịn ndị Super Eagles ala anyị dịka ha na Atlas Lions nke mba Morocco ga-achịpụ ya na amamaka nke na-esote nke ikpeazụ nke iko AFCON n'ụbọchị Wednesday echi na-abịa abịa. Ihe mere ya bụ Victor Osimhen ga-eji abụ onye ndu ndị Super Eagles ala anyị. Ihe mere ya bụ Victor Osimhen ga-eji abụ onye ga-edu ndị Super Eagles ala anyị akụ ya bụ bọọlụ bụ n'ihi ọtụtụ yellow cards enyekọrọ Wilfred Ndidi bụ ihe mere eji machie ya iso akụ ya bụ bọọlụ ga-adị n'etiti ndị Super Eagles ala anyị na mba Morocco. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na emere Victor Osimhen osote onye ndu vice captain ndị Super Eagles ala anyị n'ụbọchị bọrọ ụbọchị amalitere amamaka iko AFCON naanị ugbu a na-aga n'ihu na mba Morocco. O nwekwala mgbe o du ndị Super Eagles ala anyị kụọ bọọlụ dị n'etiti ha na mba Uganda. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochaala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru n'ụlọ ikpe akachapụla ntuliaka elu praịmarị otu pati PDP mere maka ọkwa gọvanọ steeti Ekiti. Emekwara nke nụrụ na ndị a na-enyo enyo ịbụ ndị na-achị na ma awakpola otu obodo na steeti Benue gbuo mmadụ 4 ozu ha dọrọ. Emekwara nke ịghọta na Osimhen adịla njikere ịbụ onye ndu ndị Super Eagles dịka ha na mba Morocco gaje ịchịpụ ya na amamaka iko AFCON. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịara ya bụ dara ka ọ dịda darara n'ihi ya agagharịkwala agagharị. News people. Echo FM. It's the sound of the city. Echo 100.7. Yo.